Ụmụnne m na ụmụnna m ele otu ọ nọrọ unu nwekwarechi. Ọ nwanne ọnụ nwaanyị mba nnọọ awụchasịala nụ m eyi. Ụmụnne m, tupu m aga n'ihu, taa wụnụ October 1st. Happy New Month. Ka onye na-achọ ya chọtakwa. Chineke nọnyere unu. It's not over until it's over. Don't give up. Jisie ike, ọ ga-adị mma. Ka m mara m igbe oge ọnụ. Enweghị ihe mmadụ na-aga ahụfụ, enweghị ihe na-ana-agụ ọka n'ezinụlọ, enweghị ihe na-ana-agụ ọka. Otu nwanne anyị nwoke kpọrọ m na foonu sị m nwaanyị mba nọ m za ya si abaikwala na m lelenu na ya megidere explain n'ụlọ ya, ọ naghị eto ogologo na m lelenu na ya nlekiridele otu ihe siri baiga na ihe ya na-awụhụ nzube ọwụkwa na ihe ya hanyere ihe ewe ihe jọsụrụ mere onwe. M sị nna m gaa n'ihu. Ya asị m na enwere na ihe awụ ụmụahịa a na-akpọsa na street. Ruo otu ụbọchị na ya agbafega hụ ka ma ụmụ nwoke ma ụmụ nwaanyị gbogajilajila n'otu shọpụ ọgwụ na-akpọ nnọọ nwa jilajila na shọpụ ahụ. Ya paaki ya sị ka ele n'ihe eregenga ya wụ na ọwa azụ ndị nọ na-agbara ndụ, this azụ ishi catfish smoked one. Onye ọbụla na-azụ ya ya hụ na azụ ahụ ote people shi azụ ya ọ gbara chip, ikekwe nwaanyị ahụ na-ere chip. Ya jụọ nwa agbọghọbịa nọ nga ana ezi biko na azụ n'ugbo ya mahụ ego ole na-ere, ya makwa na ote na-eshi nwunye na-eshi azụ ya ka ya hapụ ịzụ ya nga taa ọ lụrụ wezi ya ihe echi itiele, mana ọ na-eshiri eri hapụ iti ga azụ na o jidela aka ya hụtara ya ndukwu jikwa n'aka ekwe ọnụ. The lady asị oke sa bend ya bido howe azụ nụ bute jụrụ exactly ndị ya na like ọ ya ka ahụwakwara azụ nụ ntara hocha ya eburu azụ nụ si yes na nwunye taa na ọ ga-eto ya na nwunye ga-eto ya taa na obiọma ga-akpa nwunye ya kwụ ụgwọ. Kelee the lady. This lady na-agwawa ya sị na ha na ọ naanị azụ ka ọ na-azụ na nebo ya nọ ngala na ọ na-egbukwe emepekwe bel, ọ na-emepe ahịa ụmụ nwoke. Ya sị oke mgbe ọbụla ọ ga-emepe ya nwe opportunity otu ya esi agbafege taa ya ga-azụrụ. Ọ sị oke ya gwa ya sị na azụ nọ ka ya ezigbote mkpa and e nwere ụmụnne ga-eshi ụlọ achụrụ ya abịa na mgbe ọzọ nwaanyị na mepe azụ nele otu nwaanyị na-eshi emepe azụ eketa azụ ya nọ ya sị ọ na-emepe every month. Ya sị oke na ọwụ na o mepe ya na ọ kpọtụrụ ya na ọwụ ya nwa ga-abịa na ọ kpọọ ya na ya ga-ediga nwunye ya mara ya atọ ọbịa bịa eji aka ya bute ha azụ ahịa ụmụ nwaanyị. Ya were nọmba ya nye the lady so biko na o were kpọọ ya mgbe ọbụla nwaanyị a ga-emepe azụ ọzọ n'ihi na ọnwa ọzọ na-abịanụ na ya ga-ebu mitin na ya ga-ehost ụmụnna ya mitin ụmụnna na a ga-eme n'ụlọ na ya ga-aleke ka nwunye bịa ga-abịa ebute azụ. The lady asị oke ya chọrọ ya ego nye 5,000 naira kelee buru azụ doe na boot lawa. Ọ ya ka ya nọ after like 2 weeks ya nọ na shade ya emega nwa business. This lady akpọ ya na phone si ya biko na ọga na ya pụta ya agba break na ya pụta na ya agba break na enwere ihe dị mma ya wetere ya sịrị ili ya sị ya gbaa break. Ọ bụrụ na nebo ya ahụ ọ sị na-ere ahịa ụmụ nwoke mepere boxers ụmụ nwoke. This lady cool down hoga nnọọ boxers hotacha ndị ịrụ nwa ya elekwere na bara ya anya dịcha mma very grade 1 okay boxers. Ya sị nụkwa nọ ọwụ otu eshi ọhụrụ ya ka o ji mara size ya. The lady si na every woman nwaanyị chọọ ịzụrụ nwa akwa ọ na-adị confused, ọ bụ nwoke na-adị confused na ịzụrụ nwaanyị na ụmụ nwoke nwaanyị chọọ ịzụrụ nwoke ihe ọ na-adịcha confused like that na ya need ile mmadụ anya ugboro abụọ before ya mara size akwa ihe onye a ga-eri. Ya ele the boxers ọ machara mma ọ ga-ahọ 35 pieces ya like ya si ego ole ya ekwu ya enye ya ego o were oge ji kwụọ onye ọ hụtara boxers n'aka ya. Then ya were boxers nọtega na moto lowe. Nwaanyị mba nọmza ya elotechi nwunye zoledele boxers nwunye ajụkwana ya enwe mgbe ya na nwunye discuss ote eshiri zụọ boxers na ote na-awụghị ote eshiri zụọ boxers na enweghị ote ya na nwunye naanị nwunye ya lere sị na ọ machakwara mma na ya gwa nwunye sọ wee ebe ahụ ya zụrụ azụ a na-adị ama ma na ọwụ na egbu obele ya ga-enye nọmba ọ ga-akpọ so that o ruo nga ahụ ya enwe ike gaa n'oge nụrụ mgbe nwaanyị na-emepe katọn azụ ahụ.
then na shop ndị shop nọ n'akụkụ ebe aka na-emepe ebe onye na-ere boxers anọkwa na ọrụkwa ka ọ na-erekwa ma ụmụ polo ụmụ nwaanyị ngwa karịa mma ya were nwunye ya si ya o ruole that next month onu ntara nwaanyị ga-emepe azụ this lady akpọ ya si oke ka eji nwunye ọ bịawa na ya nọ around na ya ga-ewere phone number nye nwunye so nwunye bịa ọ ga-akpọ ya direct ya n'ime district ya so oke nwamba nọ mza ọ ya ka nwunye gakwara gachalụ otu isi azụ oji ilu ogu azụ oji ilu kwukwe n'ọka okwu ọka onwe ihe ọbụla o kwere ekwu ya jụọ ese lekwana azụ ọzọrọ kwa mana e nwere meeting taa o kweghị ihe nwunye kwetara eshirishi raruo ya anya n'ụkwụ ala ya agbakum face ihe ọzọ ya dị worried so gịnị nwekwana ihe mere na were phone number that lady kpọwa ya so nwunye ọ bịa zọ direct zi ọrịka dị stress today ọrịka final ọ hụtaghị ebe ọ direct bịa so ọ bịara abịa na ọ bịara abịa yọtara ya na ya kparịcha ya lechakwa dị azụ si ya ga-abịa nwezi mgbe o jiri bịa mgbe o jiri la ya mahụ ya gwachakwara ebe ahụ na ya ejichakwara ebe ya gbatara ya boxers ahụ ya gbatara ya ohe a ya họtara ya boxers ya so oke lọtazie hụ na nwunye brain ya blue wire touch wala red ka ya mara n'ihe wụ the problem ya kpọọ ya si ọgịnị nwamba nọ mza na ọwụzi ebe na ugbo ihe kpatara na ihe kwere kpom na nwunye ya sị na nwata nwa agbọghọ na-alụbeghị di na-amụbaghị nwa na ihe niile nọ na mgburu ụmụ nwaanyị niile n'ebe ahụ jicha dị ji ụmụ ma nwaanyị ka ereghị azụ na enweghị onye ọhụrụ nana na mba ya ga nana nọmba side chick ya na owu ogbo ngidi ahụ ndị ka ọ ndị ahụ ndị ka gawo if it's not me it can be you no msi na ya so gịnị jikọrọ ya na that lady na ya biko mewe explain n'ihi na before nwaanyị amara size boxers nwoke o nwere ihe jikọrọ ya na nwoke a n'elu bed o werela aka abụọ fuo ya n'otele mara size ya yeyewe ọnụ na-ele nwunye sọsọ ngịrị nwunye si yes na ha na-ekwu okwu na onwe ya ukwu nke a na-ekwu okwu n'otu na ya ihe a chịrị iji ya na n'otu ugbo ọnụ na-enwe nwoke si na agba egburu bel ụmụ nwaanyị howere nnọọ pantị butere nka na-ele ihe ya onwe ga-eche na ajụjụ ọ ga-ajụ ya na-ele ote nwoke a shi mara size otele wawa ihe ọ ga-ajụ na o mewere ya explain ugbu a na ote that lady among ụmụ nwaanyị a niile jicha dị family women na juru ebe ahụ ma nwaanyị nwere gazụ na onwe ka enweke ma onye ka egburu bel ha niile nwecha married women enwe onye ka ọ nara na nọmba ọwụ ke na-alụbeghị di chọgo ebe ọ na-eke ego onwe by fire by thunder by crooked way or by whatever ka ọ gara ga nara nọmba and ọ ka ahụ hụtara boxers na mgbe ha na-ekwu okwu ya na ka ahụ na ọ hụtara enweghị ukwu ya ekpekpe isi nọrọ nga na-asachi nwe ukwu ya ma na nwunye di ya dubi saga hụtara boxers na ihe ajụghị na ele ote nwata nwaanyị ahụ shi mara size ukwu ya mara size waist ya ma ọ bụrụ na ya na ya abụ emekọwata ihe na nwamba nọ n'ebe a ka explanation ended ya gbara n'uche ya ma hụta esi asa ihe ya gwawa ya so hụ ya na ọ dị sure na ọwụ size ya kama ọ hụrụ ka ya bịa hụrụ ndị ya ga-like from ndị ahụ cheki ndị ka enwe size ya sa akụkọ ka ọ na-akụ na ke right o nwere ibend down na-eselect nwe ukwu dị nwaanyị ọzọ na ọ chọghị ime explain na ha ga-agakwa ụmụnna gị eti okwu ọnụ n'ike ọ ka agwụ ya na ihe ekwukọtala na enweghị ihe jikọrọ ya na nwaanyị nọ na nwunye ya kpola adanne ya ụkwanụ nwanne ya nwaanyị jude na-ajụghị adanne ya si n'otu ugbo ọ nọ na ntị nwanne ya nwaanyị aza n'otu ugbo ọ nọ na-ele otu ọ ga-efili ma ọ bụrụ na nwa agbọghọ na-alụbeghị di ga-azụwara di enweghị ukwu zụrụ ya boxers cheta ya wetere di na-eto ọrụ gị na adanne ya amakwana ha ebe ajụjụ ahụ shi bade na ọnụbeghị ihe mere na adanne esi ele ụdịka akụkọ wụ ihe ka eleke wee ịzụrụ nwa agbọghọ na-alụbeghị ịzụrụ nwoke nọ na nwoke eji nwaanyị boxers na ntụ na ọgbago otoko lekwara toshi marakwana size dị man nwunye ya sị ọkwa ihe eyekwugekwe na ọkwa ihe eyekwuge na ihe eyekwuge nga n'ugbo na ọhịa ya gaga na ihe nwanne nwoke mere na ya ahụ nwata nwaanyị hụgara di nwanne nwoke boxers na ukwu nwata nwaanyị na o buru na nwata nwaanyị na ọ gbakwuru dimkpa na nwata nwaanyị na ọ mara set ya na hụ ebe obe this lady na nwanne ya nwaanyị kpọwa ya na phone jụwa ese ya dịkwa normal ya jụwa ese gịnị nwanne ya nwaanyị na-agwa ese so o ruole nke ụmụ agbọghọ niile na-alụbeghị di enweghị ha hụrụ ọzọ ike ha zụgaziri ha ogbu owu nwe ukwu n'ihi na ụmụnne niile likiri nwunye ọ kpọzutecha na ha jụcha ha ka ọ bụrụ ya jụọ the question before ya ka ihe mere nọ ka ọta aka ụmụnne kpughe na-asị ya na
so ndị ụmụ agbọghọ na-alụbeghị di masị size nwe ukwu igbo ihe ọnụzi na-awụ a na-azụ enwe ihe a zụrụ wetara nwe ukwu na ya emekatala explain na nwaanyị mba nọ na mbikọ na nwaanyị ajọs na-ajọs etuga evidence na-akụkọ aka ebe na-enweghị ihe n'ụdị ya na nwere otu m ga-esi kpọtere na fon kọwara ihe nọ na mbikọ ụmụnne m olegeheke ihe ụnụ nwoke nwanne nwoke shi asound ga worried ọ sị enwede ụmụnne na-adịra ya nwede ụmụnne ote ha sị for the fact na ọnwa agbọbịa hụrụ boxers ahụ na online na nwa agbọbịa na enweghị why not is okay mgbe ọgụdụ na ọda lady hụtara na ihe ọ na-eme oke ka ada nne gwa gị na ihe ya na-emewu diga nwunye si ya ngwa ya agaghị echeke boxers ahụ na-enwenye hụpụtachiri boxers lee ma ọ dị mma lee ma ọ size ya nwa agbọbịa ịghọta boxers bi ga-ewere lọta si nwunye sama na ọ jọrọ njọ na ụmụnne niile onye ọta ka onye ọbụla asịrị ihe o mere arụ na okwu ekwe ihe jikọrọ na that lady na before that lady eti ishi na ha gwakwa ya na ebe a ga-abụ ọkwa onye gị ikwu ha na-ekwucha ya ka nwere ihe jikọrọ ya na this lady na nwunye kwetere na ụmụnne ya like ya too much and oge ikohala ihe ọ na-aga iko na be hala akwa automatically ya wụrụ onye ọjọọ na mkpọtụlede nwaanyị nọ n'ụgwadele biko onwete m ga-esi kọsa tọdụrịrị na kemgbe ha many days na nwaanyị ekwebeghị ya na ya bụ onwe ya and ihe nwaanyị ya hụrụ n'anya n'ihe fat nwaanyị ya na-ala ike ka o wee iwe ụlọ ahụ ọ nọrọ ya na ya na o weghala iwe everything nọ na that house na-ewe iwe na nwaanyị just na-atọment gị unnecessary fụ ihe na-enweghị isi n'aka ya dị ọcha ụmụnne m okwu ekwulekwucha m sọ akwa gụna ha ewe iwe na iwerere family matter wepụta ya ịntanetị wepụta ya outside ya sị mba na m ga mkpesadịrị na ọ ga-akọrọ m ihe niile ọ ga-akọcha nke ọ ga-akọchara m sef mụ nwanụ nga ngwere ike ịtọ nụkwa against him mana is okay mana ka ọ wụrụgodo na mma atụdodere okwu n'ọnụ okwu ekwulekwucha were nọmba nwunye nye m ụmụnne m akpọọla nne m nwaanyị ibe m tụbiri iwe so nwaanyị ọma nwaanyị kacha ibe mma nwaanyị di eji eme ọnụ ihe asị na ya makwaghị onye mgbe oleta m shi mara sị di eji ya emego ọnụ m sị amebeghị ihe ọtara nwoke hụrụ n'anya nwee hiding place for you ịhụnanya nwoke na-adị enwe ihe wụ igwere ya igwe ya the love will still be there ịmaghị onye mbụ aha m nwaanyị mba nnọọ by the special grace of God ọrụ m wụ ịtụ peace ebe ọ nọ tụge ma ọ bụ na enwe ka o si dị n'ezinụlọ ọbụla akpọrọ m gị ka anyị kwuo nwaanyị na ibe ya okwu nwaanyị na ibe ya mana tupu m aga n'ihu ihe m sị m ajụ ọṅụ biko olee ihe iji na-atọment ga dị emotionally even go nwa mara eziokwu you know that he loves you ịma ihe o kwesịrị ime na ihe ọ na-ekwesịghị ime but you don't want to see the truth ị just na-achọ nnọọ always okwu maybe in a way ịchọ ka ihe dị ụta repeat onwe ya mana ị ga-arụkwa ka nwere otu isi mefewe ya sị m m sị na nwaanyị mba nọ m sị ya gwala nwaanyị mba nọ ke na ya esoghị egwe efologekwa n'ịntanetị m sị atụkarịla m abalị na m esi nwaanyị mba nọ m sị na nwaanyị mba nọ nkere ewu ewu m jiwa m sị chai okwu egbele n'onwe ya na-akụkwana ngwanye m olu gwa m ihe ọwa gịnị nwe iwe nọ gwa m ihe ijiri ya sị agwụtola anyị chịwa chigide anyị kparịcha ya nụrụ nga gwawa m sị nwaanyị mba nọ m za ya sị m na di ya dị too soft na di ya nwere obi mmadụ na di ya anaghị elege ihe o kwesịrị ilegere anya na nwaanyị mba nọ na mhụ ukwu this lady na that lady wee threat m sị enwe ihe dịka threat enweghị anything dịka threat ọwụ na enwere ihe dịka threat di ga ewere nọmba that lady nye gị ọgwụ ma chefuru onye wenyere m nọmba the lady na gị ga n'ịkpọ this nọmba na ọ ga direct gị nwoke na-enweghị ka ọpa a na-akwashi oke nkoro nwoke na-enweghị ka ọpa na-akwashi nkoro ya wee ebe niile ya fashisacha ọke nwere ka ọpa ọ bụ na-enwe ihe jikọrọ ya na this lady ọ ga-eme ka gị na-ebịa ma ọ ga-were fon nọmba enye ṅụ na gị ga ọ ga direct ṅụ gị ga hụta azụ eche m na-enwe mgbe ị gakwara nụ gị hụkwa na diledi ya pụta ewere jikwenụ ṅụ ebe ọ na-akparị ya eche m na-enwe ihe ọhịa ị ga-eme mgbe ị lọtara gị eso dị ṅụ na ya were fon nọmba delete na ịchọkwa ka that lady na-akpọkwa enweta na in fact ịchọ communication gị na that girl ya that lady ị gaghị ịbụ nwoke mmadụ ka ọrụ bụ ege n'ọrụ enwe mgbe ọ kpọrọ that lady si ya hụtara ya boxers ihe ọ gara azụwa azụ and ọ sị ka ya impress ka o mee ṅa obiọma surprise na butere ṅa azụ ahụ n'ihi na ọ ma na ịlaikiri azụ ị na-eji eshiri ya and ọ laikikwara ya ọ maghị ekwe ọnụ
ya ahụ nwa agbọghọbịa nọ nga enwere mgbe ọ gara gasị dị ledi lọla di ka ọ wee lụbeghị di ihe awụ ndị nọ nga ere gị azụ ga-egbu gị azụ ọ gaghị na shedi ya ma ọ ya sị jụwa dị ledi si bike lọla di ya sị mba ma ọ ya sị etego onye na-alụbeghị di and the lady anọkwa na-ekwu okwu ya according to di ọwụ ha ụmụaka ka ga-asị na ị ga-ahụ ya ga-esi ihe awa obere nwa ihe awụ nwa agbọghọbịa ọhụrụ nga o buga azụ ebe ụmụ nwaanyị ndị ọzọ buga azụ ya jụwa esi bike o ji aka ihepụta ya amaghị ekwe ọnụ enweghị ihe nwoke a ga-ekwetanụ na o ji nwaanyị ọ ga-atụpụkwara nwaanyị ọzọ ọnụ nwaanyị akwa na-ekwetakwanụ na ọ lụrụ di ọ gaghị aghezi nwa onye kwe ivu na onye kelee n'ụzọ ya na-agajesi eji di ọ ga-atụpụrụ onye ahụ ọnụ ọkwa na oke na-eche ebe nne m biko ọ sị ikpochanụ ụmụnne dị gị niile bikos ha hụrụ hụrụ n'anya na ihe ikpocha na ha ka ibesara akwa ha niile anyị ya gịnị na gị biko wee memekwe na understand nwaanyị ọma biko na onye ekwu ezuole ya chịwa ya sị nwaanyị mba nọ mza na anyways ka ya hapụwa na o tele ya hapụrụ na ya ma nke wụ eziokwu but ya chọọ ka this thing repeat in fact ya chọrọ ka ya delete m sị gwala na ya ebe ị chọrọ ka o delete gị na-ebe onye aka ọ nwụrụ otu ga-eche ị ga-agwa ya sị chọzi ka that lady na ọ mgbe ị gwara ya na ị chọzi communication na that lady gị mechaa mata na ha ka na-ekwu ebe ị matala that place enwezi ihe that lady na-akpọ ya gụnwa na ihe ị ga-emezi na awụ ikipụzi ntọchị ọtụ iji nọmba that lady gị kpọọ ya ya ghọta na iji nọmba onye na-ere azụ jikwa nọmba onye boxers ọ gị ga straight to the point sị ya biko nne m enwe ihe ị na-ediri ikwu kporo m akpọzila di m ịnụ ọ na-awa busy person mgbe ọ hafụziri nọmba nga akpọwa dị gị ma na enwe ihe otu gị ya onwe nwekwana nwa agbọghọ nwere ike onwekwaghị time ụfọdụ ụmụ nwaanyị niile na-enwe time fụ ụmụ nwoke ji nwaanyị ọ nọrọ onwe ya dị na-agara bịa sị ya were ya azụ ọnụ ihe ọma mmadụ agụkwana hụ egbu ya nne m biko ịnụ anyị kwụcha ya asọ nọ na emecha na ọ ga-akpe na ebe mata na-eruola ebe na okwu agwụla ụmụnne m ya wee wụrụ ya ewu nwoke nọ nga n'ugbo ewu nwaanyị nọ nga ọ dị mma ka ị mara ihe ị na-aga ime before gị mee anything gị wee in on the action the repercussion the consequences enweghị ihe na-enweghị consequences enweghị ihe nọ na-enweghị reaction ọ ga-ebu abịa ma ọ bụrụ na anya ọzọ lee ya onye o metụtara lee ya ihe a na-ekwu okwu ya nwe ya ugwu nwe ya otele enwe onye ihe ruru ihe na ihe nọma ihe anwa ya kwuge okwu ya kwụọ nweta okwu ya dị mma mana ọ bụzi n'ụdị o jiri mee o mere innocently mana o kwesịghị ekwesị biko ịnụ ngala ugbo ene ewe nwaanyị nwere onye zụọ nwoke na-awụghị di nga zụwara nga nwe ibetere otere zụọ ka elu ụmụ naịtigwe enwe gift ọhụrụ zụọrọ ma ebi enwe ihe o wetara zụọ ọkwe lewe bi but in this case ọwụhụ this lady zụrụ ọ ghọtara demand mana kwụrụ ụgwọ ghọtara biko mana onye ọbụla mara limit ihe a na-ekwu okwu ya nwe ya ugwu mgbe ime ahụ enwe onye ọ dịrị enwe onye ọwa ọrụ ya ụmụnne m ọ na-ahụ nanụ ọ ihe a na-akụ ya dị funny but by the special grace of God okwu ehụjiele onwe ya mana ihe m na-eji abịa agbutewa ya wụ enweghị onye ga-arịawa ọrịa gawa ụlọ ọgwụ asọ naanị arịaga ọrịa n'ụwa niile na enweghị onye ọzọ rịaga ọrịa ihe ọbụla bụ okwu m na-abịa agbọtọwa ebe a nwerere onye o metụgara asọ nwe werere onye gabigago dịrị ihe a ihe yiri ihe na-eso ihe so that ka ị mara otu ị ga-esi handụl kenye ọkwa na ị chọrọ ime ya eme gị nwee ike gba ụkwụ na ọkụ mana na ụda agba ilu awụghị ụtọ ya ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ